Steeti na-ahụ maka ebe obibi Honorable Paul Onyeka agwala ndị ọrụ injinia nọ n'ime steeti ka ha jikọọ aka ọnụ kwado ọchịchị gọvanọ Soludo n'iwube ezi obodo nke ga-ekwu obibi ma nwekwazie agamnihu bụ ezi obodo maka ndị Anambra. Maazị Onyeka bụ ya kpọrọ okwu mgbe ọ nabatara ndị Technical Committee nke otu ọrụ ndị injinia akpọrọ Koren nke edo ha wee bụ onye isi oche na-ahụ maka ilere anya ka ihe si aga nye otu ahụ n'ime Anambra steeti bụ injinia Victor Mmejọ bụ ndị bịara njem mkpọtụrụ n'iru ọrụ ya dị n'Ọka. O kwuru na iwube obodo ga-ekwu obibi bụ nke dị ezigbo mfe ma bụrụ nke a ga-agbazunwu ma ọ bụrụ na ndị eji okwu ha agba izu na ngalaba iwu ụlọ atụnye oke ha n'ebe ọ dị ukwuu nye ya bụ okwu akpụ n'ọnụ. Ka anyị sonyere Njideka Okoye maka akụkọ ahụ n'uju. Honorable Onyeka kọwara na ọlụ ndị injinia bụ ihe dị oke mkpa n'iwube ụlọ ma gwa ha ka ha gbalịsie ike na-eleba anya ma na-egbochi ihe gbasatara ụlọ ọdịda na steeti a. Ọ kọwapụtara na ele ka ihe si kwụrụ na Anambra tata na gọvanọ Soludo na-egosipụta na o ruru ihe a chọrọ n'akụkụ dị iche iche ma bụrụkwa onye ihe gbasara ewumewu doro anya nke ọma n'ihi na ihe ọbụla ọ na-eme bụ nke na-egosipụta itozu oke n'imechapụ ihe nke ọma n'akụkụ niile. Na mbụ ka onye isi oche Koren injinia Victor Meju kọwara na ha chọpụtara na gọvanọ Soludo bụ onye na-alụ ọlụ otu o si kwesị n'itinyechasị ihe niile ga-eme ka steeti abụrụ ejiamatụ. Ha kọwara na ha ga-adọnyere ya ukwu n'akụkụ kwesịrị ekwesị iji hụ na emere Anambra steeti ejiamatụ n'ezie. Ha toro gọvanọ Soludo otu o si wee bụrụ Honorable Onyeka ka o nyere ọkwa dịka Komishona na-ahụ maka ewumeụlọ. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.